Yes, that's what will happen to Igbos. They will kill everybody before someone comes out. Well, let me refer you to history. Ihe anyị na-ezuzu ka ndị Igbo tata, ihe ndị Jew na-ezuzu na Europe. Imone Hitler tinye na oven. Agweme ihe bụ oven. If you make an encasement, supply gas and oxygen, and light it up, that's oven. The temperature will reach 1,000, 2,000, 5,000 degrees Fahrenheit. Ikpokọrọ ndị Jews kponye n'ime ebe anwa 12 million ka ekponye n'ime oven. Onya ka iji hụ Israel ji wee mara ife kịta. Immediately ụkwara na ebe ị nọ na Igbo kịta Israel etetego n'ụra because ekponye 12 million ha na oven. So ị na-ajụ must it take to kill everybody to wake up here? That's what's going to happen to the Igbos. Maka onye Igbo aha anụ ihe. Okay? Nzuzu niile nọ na Nigeria ka ọ na-ezuzu chee na ọma ihe mana ọ mara ife. Hausa nọkwa befa, Yoruba nọ befa, onye nọ be mmadụ onye Igbo. Onye rafụlụ onye ọzọ bịa na bịa na-arụ mosque onye Igbo. If you go to Angola, well peppers in ije nweta permit ijuru mosque, they will kill you on the spot. Switzerland na-agwụ democracy. If you go there to build mosque, you go to jail. America, they don't discuss mosque anymore. Even in our own, I've been design, any atom of Arab architecture, they have kutuonya. One day no democracy, man. I know punks like Umahi, well, our place, then you're Muslim, I bankete. One nigga, Gaddafi, Ojuzo, Kanu, called Kalo. Sigi that no ge wele be ni le papa na mama ge nyenda ma ha chọ ka na azu atụrụ onye ọbụla bankete etie na ewu the standard rifle used by Nigerian armed forces. Standard rifle means rifle a na-eke onye ọbụla during Nigerian Biafra war was supplied by an Igbo man. Nzeribe supply in Nigeria. I want to tell you the reason I'm repeating this statement over and over again, but how dangerous an Igbo person is. How dangerous these punks, these sycophants, you know. How dangerous. And you go, see, they made demonstration in Nigeria. No, you do demonstration in civilized country. In Nigeria, I have a demonstration. Let me tell you, people. Eneke di bed, muta, efe, oberebe, dinta, muta, oba, wafe. Okay? Obuna, no, na Nigeria, ki hawa merebe, jeri Gmail. Akuka ga agbanyụrụ anụ ọkụ enu gbaa ka ngwụzia polisi Nigeria ka o jide onye merie. So na akọzi na rubbish unu na-akọ. Okay? Izu ego ndị Igbo ga-akwụsị ma ịlaikiri ya ọ ga-akwụsị. Ka notice ndị na-ezu eri kakwa ọ bụrụ kwasị ekwere mmadụ, ndị principal, ndị university chancellor, ndị provost IMTs, I mean polytechnic, not a particular IMT, I mean polytechnic. Okay, the local government chair, na governors. Isu ego enyelo ndị Igbo as public will stop, whether you like it or not. Nke agbakwa nke IPOB, nke agarigo nke ndị IPOB is Igbo versus you guys. Akwụnụ police ndị Hausa ga-echeghi. That police a na-echeghi bụ ihe ga na-agwa anyị ebe ị na-aga. That very police. Yeah, how corruption works. Okay. I know the bank and was it take Igbos today? Yeah, it will take Igbos. I want to answer your question. Now, this platform, I will have a solution to this problem. Okay, I will have to worry for because only one has all these days on our choice things. It is a shame. You been in Lagos, been in Abuja, been in America, been in London, been in Malaysia. When you somewhere tunnel na your countryside, Keki si China Chiamamaji we win in the China and win in the war, civil war na China. He controlled the countryside. In control the countryside na Yoruba Choko Ibadan na Lagos. That road do na bata Lagos off. There will be no food coming into Lagos. There will be no commerce coming into Lagos. Hariti ni hawa agubo and in Lagos. Cut off the road leading to Ibadan. Choko her to death. That's what these guys are doing. When they control your countryside, they give you ultimatum. Agwagi hi game. Ijuni me they choke you. For control Lagos Enugu Owerri Road, Enugu Parakot Road, control Enugu Onitsha Road. Well, you cannot have trade between the two cities anymore. They control it, then they choke the cities to death.
Within 3 days, nino na city awu. What you will notice inside that city, people start eating each other. You will kill yourselves before they come in. So they're trying to control your countryside. That's why we said here that each villages take care of their own place so that the countryside is secured. Okay? I recalcitrant punks gwa m n'iru m na ya ga-ewela na ebe ni papa m na mama m nye ndị Hausa ma ha chọrọ na nwere ihe m ga-eme. Nwa anụ ọfịa na-ekwu ife a jụọ nwa anụ ọfịa ga-ede ihe melu Ọjị Ụzọ Kanụ na-abịa agwa unu na ọ na-emeli ndị Igbo ife wee luziche biznes ya achị. Ego ndị Abia steeti ka Ọjị Ụzọ Kanụ wee na-alụ biznes na other West African country maka onye Igbo amaka ife. Ọ chọrọ dị ịrụ ya na Nigeria. Ọ shoro we Sahara Reporter discover the thing. See the way Obasanjo was to test you. Even Obasanjo arrested the mother. Up to today, Ọjị Ụzọ Kanụ will warrant in America because Ashawonya ni ano nwụrụ. Je Joanya mbọsị gị na Ọjị Ụzọ Kanụ nọ. Joanya si agadi emela Ashawonya ni ano na Maryland. The Ashawo died in his house. Police invited Ọjị Ụzọ Kanụ for interview on Monday. The following flight in Agan. Enwezi seat Ọjị Ụzọ goro ticket mmadụ ba plane gbafue. So he's still going to Europe. This guy on agakwa Europe or Europe link up in computer. Won't you pick him up in Amsterdam and send him back here for trials? If we are joining, say Maryland. Ask him. This scallywags. Hand how? One can has an Anambra billionaire. Onya mere mama gi acho crazy no ejishini. Anambra billionaire. Ajụzi aha ajụjụ ndị mmadụ asị ete esi ha na enwekwa radical wings na ana Igbo. Ndị IPOB ka na-ekwe ka unu kwuo okwu. Nterehere we Igbo amekwukwe gị kwuo okwu. When it comes to izu ego Igbo. Nterehere we bụ ndị a gburu 800,000 na Rwanda. Enwekwa faction ya na ana Igbo. IPOB still argue, listening to you. Nterehere we agaghị gekwa gị ntị. You put your mouth there, Nterehere will assume you are part of them. And it will cost you.